Kedu ndị nọ na America ịnacha ebe ị ga-eri nri ọma, ị na-emesi African food, ị chọrọ iri nri akpọrọ aka sie. O nwere onye ga-agwa gị ka ị chọba lọlọ Ijele nwanyị, aka na-eshi African dishes. lọlọ Ijele nwanyị na America o, Aka na-eshi African dishes. aka na-eshi African dishes o, Aka na-eshi African dishes. jekwuru lọlọ Ijele nwanyị. Aka na-eshi African dishes. Ị chọrọ African food, jekwuru lọlọ Ijele. Aka na-eshi African dishes. Do you want to know how to prepare traditional African dishes? Oh, jekwuru lọlọ Ijele nwanyị. Lọlọ Ijele nwanyị. A woman with the heart of gold, oh, Lọlọ Ijele nwanyị. a passionate advocate for young widows. Lọlọ Ijele nwanyị. Aka na-eshi nri ọma na America. Lọlọ Ijele nwanyị. Traditional kitchen enwere na America, oh. Lọlọ Ijele nwanyị. Lọlọ Amaka Ejiofor Ụzọkwelu. Lọlọ Ijele nwanyị. Lọlọ Ijele nwanyị, oh. Lọlọ Ijele nwanyị. Lọlọ na-eme ndị mmadụ obi aṅụrị. Lọlọ Ijele nwanyị. Lọlọ Ijele nwanyị na America, oh. Aka na-eshi African dishes. Aka na-eshi African dishes, oh. Aka na-eshi African Ị dishes. chọrọ okporoko, Lọlọ Ijele na-eshi. ị chọrọ ụgba, Lọlọ Ijele ka. mangala akwanụ, Lọlọ Ijele na-eshi. ofe ọgbọnọ ya, Lọlọ Ijele ka. ofe egusi, Lọlọ Ijele na-eshi. ofe owere anyị, Lọlọ Ijele ka. ofe ọha ya, Lọlọ Ijele na-eshi. ofe olugbu kwanụ, Lọlọ Ijele ka. kwanụ jollof rice, Lọlọ Ijele kedu maka na-eshi. fried rice, Lọlọ Ijele what ka. about rice and stew, Lọlọ Ijele na-eshi. ofe akwụ kwanụ, Lọlọ Ijele ka. anything you can think Lọlọ of, Ijele na-eshi. as long as it's Lọlọ food. Ijele ka. Cooking is a hobby, oh. Jekwuru lọlọ Ijele nwanyị, lọlọ Ijele nwanyị na America, eh. Aka na-eshi African dishes. Aka na-eshi African dishes, oh. Aka na-eshi African dishes. Lọlọ Ijele na America, oh. Aka na-eshi African dishes. Akọma na-eshi African Aka dishes. na-eshi African dishes. Irichi racha aka broda gabazielu. Aka na-eshi African dishes. Jekwuru lọlọ Ijele nwanyị, Aka na-eshi African dishes. Ijele nwanyị na America. Aka na-eshi African dishes. Kedu ndị nọ na America ịnacha ebe ị ga-eri nri ọma, ị na-emesi African food, ị chọrọ iri nri akpọrọ aka sie. O nwere onye ga-agwa gị ka ị chọba lọlọ Ijele nwanyị, Aka na-eshi African dishes. lọlọ Ijele nwanyị na America, oh. Aka na-eshi African dishes. Aka na-eshi African dishes, oh. Aka na-eshi African dishes. Jekwuru lọlọ Ijele nwanyị. Aka na-eshi African dishes. Ị chọrọ African food, jekwuru lọlọ Ijele. Aka na-eshi African dishes. Do you want to know how to prepare traditional African dishes? Oh, jekwuru lọlọ Ijele nwanyị. Lọlọ Ijele nwanyị. A woman with the heart of gold, oh, Lọlọ Ijele nwanyị. a passionate advocate for young widows. Lọlọ Ijele nwanyị. Aka na-eshi nri ọma na America. Lọlọ Ijele nwanyị. Traditional kitchen enwere na America, oh. Lọlọ Ijele nwanyị. Lọlọ Amaka Ejiofor Ụzọkwelu. Lọlọ Ijele nwanyị. Lọlọ Ijele nwanyị, oh. Lọlọ Ijele nwanyị. Lọlọ na-eme ndị mmadụ obi aṅụrị. Lọlọ Ijele nwanyị. Lọlọ Ijele nwanyị na America, oh. Aka na-eshi African dishes. Aka na-eshi African dishes.